ya adịghị anụ di n'oge maka ụdị ndụ onye ụwa ha biri. Abịa n'ọdịnala Igbo, anyị mana na-anụ ụwa anọ na anyị ojesịa ochighata, ọkachasị ọ bụ na o nwere ụgwọ iji ichigha azụ ka ị bịa bigharịa ndụ ka ị were nwee ike kwụọ ụgwọ ahụ. Ya kpatara Igbo ji asị na enwere ụwa m asaa, ụwa m asatọ. Onye ọbụla nwere 7 times or 8 times to redeem himself. Na onye ọbụla amụrụ onwe ihe a na-akpọ ịgba afọ agụ. Nwata ọbụla amụrụ kwesịrị ịma onye nọ n'ụwa, then amara ụdị ndụ onye ahụ biri. Dịka nsi wee gwụ mgbe gara aga na onwe nwaanyị na-achọ nwa ebe ọbụla ejere asị ya na o mere abortion, o jee na nke pastọ asị ya na o mere abortion, o jee na nke dibịa asị ya na o mere abortion. Mana nwaanyị mana eme abortion, ofu onye wee sị anya jee jụọ onye na-agba afa onye mere abortion na onye nwa ka onye nọ n'ụwa. Nwaanyị wee jee jụọ, wee sị na onye nọ n'ụwa n'ọya mere abortion, mana ya nwa nọ n'ụwa anọ bụzi onye ga-akwụ ya bụ alụ. Nwaanyị wee kpọọ ya bụ alụ under 1 year o chiri ejima n'aka. Na onye ọbụla kwesịrị ịma onye ụwa ya, na onwe ndị bụ na ndị ụwa ha, onye nọrọ ụwa na o nwere ụdị afụfụ onye ahụ tara, ikekwe o nwere etu o si wee ji ije di, o were ṅụọ iyi na ya bịa ụwa ọzọ na onwezi ihe gbasara ya na ije di, mana ị gaghị ama, ị na-agaghị eli. So abịa na usoro ọdịnala Igbo, onye ụwa mmadụ ụdị ndụ o biri nwere ike igbochi nwaanyị ịnụ di, gbochie nwoke ịnụ di. Onye ọbụla kwesịrị ịgba agụ mara onye nọ n'ụwa, maka na ụwa dị saa dị asatọ. O nwere ihe a na-akpọ iyi ụwa. Ụfọdụ na-eme ha na-abịa ụwa abịa na ndị otu ha, because etu ọ dịkwa n'elu ụwa ka ọ dị n'ime mmụọ ha. Ṅụọ iyi na ha bịa na ha mmanụ dị n'oge, maọbụ na ha bịa na ha mmanụ anụchaa. Ụfọdụ na-aṅụ iyi na ha bịa na ha ya atụ na ha ya amụ. Mgbe ahụ ha ga-atụ ha ya mụọ, ọnwụ abịa echigha. So onye ọbụla bịara ụwa kwesịrị ịma ma o nwere iyi ụwa ọ ṅụrụ. Ọ bụrụ mmadụ niile na-aṅụ iyi ụwa were bịa, mana o nwere ndị na-anọ n'otu, ndị otu, ikekwa ndị ọgbanje mmiri ma ọgbanje enu ala, aṅụ iyi ụwa na ịbịa na ị gaghị anụ di. Mana ọ bụrụ na ị bụ onye ghọtara ọdịnala Igbo, ajụba ese. Ọ bụrụ na onye ahụ ṅụrụ iyi ụwa, were n'oge wee chọbịa, wee mara ihe ga-eme aka na wee jụọ oyi. Ihe a na-agwụ bụ etu omenala na ọdịnala Igbo si wee fụ ihe na-akpata na nwaanyị adịrị anụ di, ma ọ bụrụ na eme ọnụ ọ na-ebinwube di ọgbapụta. Ndị be anyị ga-etinye ya na mmiri maka na nkụ dị na mba n'ọkwa ya na-eghere mba niile. Ụfọdụ nwere di na mmụọ, ụfọdụ nụrụ nwaanyị na mmụọ. Ịma ị na-ekwu ihe a, ọ na-adị some people na-asị na ndị a na-eme nkọgheli, mana akọchakwa akụfechakwa ọdara awọ. Ihe na-ekwu spirit husband, spirit wife, it is real. Mana ka eke ya esi wee ma a sị na onye ajụjụ anaghị efu ụzọ. Ịjụ ese wee kọọrọ gị, ịkọ mkpa gị ebunye gị miti. Ihe na-agụpụta ịrụ ya bụ those things from the perspective of omenala na ọdịnala Igbo na-egbochi, na-lead to delayed marriage. Some a na-anụ chacha. O nwere ndị bụ na-akpọrọ ha oku na ha bụ ndị ọrụ, na tupu ha fụ nwaanyị ha ga-anụ maọbụ fụ di ha ga-anụ, na ha ga-ebu ụzọ zaa oku ahụ. Ụfọdụ ka akpọrọ oku ka ha bịa bulu ọfọ, a na-agbagharị elu na ala. Onye ahụ je Amerịka ọkpọnata ya, o jee Europe ọkpọnata ya. Ndị ihe a mere, ndị mma o mere ka nkụ, ndị gụkwara n'akwụkwọ gụwa isi until eme gịnị azụ oku ahụ. Ikekwe na-akpọrọ oku ka ị rụọ ọrụ mmụọ, ka ị zọọ ndụ, ịhapụ oku ga-akpọrọ gị na-eme ihe ọzọ, agwụ wee na-ebugharị gị. Ikekwe akpọrọ oku ka ị bụrụ eze nwaanyị, asụta ya n'oyibo, Igbo ga-enu ntị, asụta ya n'oyibo, agbata ya n'ọsọ.